Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị ga-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị nwetara dịka aka na-achị steeti Ebonyi bụ gọvanọ Francis Nwifuru si zipụta ya n'ọba ozi efere mba ụwa ya, bụ ihe onyonyo na-egosi ya bụ gọvanọ ebe ọ na-ekwu okwu n'otu mmemme nke ndị gọọmenti steeti Ebonyi mere maka ọtụtụ ụmụafọ steeti Ebonyi ndị ha họpụtara inye agụmakwụkwọ n'efu. Dịka ya bụ gọvanọ siri wee kwuo, ọ kọwara maka otu narị mmadụ na anọ bụ 104 people ndị ha zigara mba UK ịga agụ akwụkwọ n'efu, bụ ndị ọ kọwara ka nwanne anyị nwoke bụ Maazị Allen Onyema si wee nyere ya aka mgbe ọ gbajuru dọrọ, mgbe ọ nọgidere ọ sị na ọ maghịzi ka ọ ga-esi eburu ha bụ ụmụ akwụkwọ wee gawa mba UK. O wee kpọtụrụ ya bụ Maazị Allen Onyema bụ onye nke gbatara ya ọsọ enyemaka n'ụzọ dị egwu. Ọ bụghịkwa naanị otu narị mmadụ na anọ ahụ bụ 104 people ndị gara mba UK bụ ndị ya bụ gọọmenti steeti Ebonyi nyere agụmakwụkwọ n'efu. O nwekwara ndị karịrị narị mmadụ ise ndị ọzọ bụ over 500 people bụ ndị na-agụ akwụkwọ na mahadum dị iche iche n'obodo Naijiria, ndị ya bụ gọọmenti steeti Ebonyi na-akwadokwa, ndị ha na-akwụrụ ụgwọ akwụkwọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ aka na-achị steeti Ebonyi dịka o kwuru okwu na ya bụ mmemme. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma tupu anyị etinye anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị, ka m were ohere a chetakwara gị maka akwụkwọ ahụ nke m gosiri gị, nke m dere bụ ọmarịcha akwụkwọ mkpọrọ Uchenna, bụ akwụkwọ m nọrọ ala ma chebe echiche ọfụma depụta ya maka ụmụaka iji wee nye aka kụziere ụmụaka anyị otu esi asụ Igbo. Ya bụ akwụkwọ nke mkpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ maka otu nwata nwa mgbei, onye nke na-enweghị nne ma onweghị nna, onye nke si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Ya bụ akwụkwọ edekwara m ya n'asụsụ abụọ, bụ na peji ọbụla ịsapetere na ya ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwa ebe ndere ya n'asụsụ Bekee, nke ga-abụ na nwa gị gụwa ebe edere ya n'asụsụ Igbo ma ọ ghọtachaghị ya, ole anya n'ala ya ọ ga-ahụkwa ebe edere ya n'asụsụ Bekee, ọ ma lee ya anya ma ghọta ihe asụsụ Igbo ahụ na-akọwa. Ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị, olekwana ihe ị na-eche ịzụrụ ụmụ gị ya bụ ọmarịcha akwụkwọ? Gaa na ngalaba okwu ihe onyonyo a ị ga-ahụ ebe m tinyere Amazon link nke ị ga-eji azụ ya bụ akwụkwọ. Ịkụ ha n'aka na ya bụ link Amazon, obube gị na Amazon ebe ị ga-azụrụ ụmụ gị ya bụ akwụkwọ. Ọ dị mma ka anyị tinye anya n'ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Especially, let me thank Allen Onyema for showing a very great interest. And I must thank him publicly and inform Ebonians his contributions. I contacted Allen Onyema about 2 days ago, and I told him, Allen, I am finding it difficult to transport my people from Nigeria to United Kingdom. And he said, I have the solution. I said, what is the solution? He said, my aircraft is available. And if you had informed me earlier, Allen Onyema Foundation would have taken off all the resources and all the expenses, would have paid it off. But since it's very prompt, there is nothing I could do. But I am going to give it to you in a price that you cannot find anywhere. And I want to inform Ebonians, we are sending 204 students. Total number ought to be 212. And he said Tere is heavily pregnant. Then the other Tere is being disqualified based on health issue. And that remains 204. I think that is the truth. Yes, two are already in Sanford. Okay, 2 are already in Sanford. So 2 already in UK. The none remaining 204. And what is leaving today is 204. And Allen told me the price for aircraft to UK is 6 million per one person. And you can Google it out, it's not a difficult thing. But if you calculate 6 million by 209, because 5 officials are going,
If you calculate 6 million by 209, it's about 1 point something billion. And he said to me, Ebonyi Governor, Mr. Francis, you know you're a very strong man, very unassuming. What do you want? I said, I will give me bill. He gave me the bill. He reduced the price down to 766.5 million. And I said to him, I am saying this to all of you, especially many of you that are traveling abroad, so that you know how many people you are indebted to. So that you know how many people you are indebted to. Now, when I look at it, I say 766,500,000. It's still very heavy for me. So I say how much you pay. I say I will pay 500 million. It's okay, Francis, pay the 500 million. Amarawo mamarawo me, amarawo na chiaga gagete iye ma. Now, what that shows is that we are in the very right track. And I want you to know very well that what Allen did to us is more than 60% of the total cost. What he paid is more than 60%. So we're also very grateful to him. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ana m asị ya bụ aka na-achị steeti Ebonyi bụ Gọvanọ Francis Nwifuru, ana m asị gị daalụ ọlụ. Daalụ ọlụ n'ihi ya bụ ihe ọma nke i mere ndị steeti gị bụ izipụta ndị mmadụ nye ha agụmakwụkwọ n'efu wee kpọga ha ala bekee. Ụfọdụ n'ime ha, ana m asị gị daalụ ọlụ, na-asị ka Chukwu gọzie gị na nke ahụ. Abịakwa na akụkụ nke ọzọ, ana m asị gọvanọ, o nwekwara na ụfọdụ ihe m na-eche na ọ bụrụ na isi otu a mee ya na ọ ga-aka mma. Ndị nke nọ na obodo Naijiria agụ akwụkwọ ọ makwara ezigbo mma. Ndị etinyere na mahadum dị iche iche nọ na obodo Naijiria ọmaka, ma ndị nke ahụ akpọgakwara n'ala bekee. Ọ bụrụ na ihe ha gara ebe ahụ ịgụ, ọ bụrụ na courses ha gara ebe ahụ ịgụ n'ala bekee bụ courses a na-enweghị ụlọ akwụkwọ na-agụ ya na Naijiria, ma ọkwanụ na ọ bụ courses bụ na ụlọ akwụkwọ na-eme ya n'ala bekee kacha emeta ya ọfụma, nke ahụ nwere ike ịdị mma. Mana ewepụ nke ahụ, ana m asịkwanụ na ndị ahụ niile akpọgara ala bekee, mmadụ 109 ahụ gaa ihe dịka afọ ise na-abịa abịa maọkwanụ afọ isii na-abịa abịa, ndị ga-alọghachi azụ obodo Naijiria n'ime ndị ahụ akpọgara agaghị eru mmadụ 20, agaghị eru 20 people ndị ga-agụcha akwụkwọ ahụ ma lọghachi azụ n'obodo Naijiria. Imirikiti n'ime ndị ahụ na-aga ebe ahụ, ha gaa ebe ahụ hụ ka ụwa si arụ ọrụ, hụ ka ndụ si adị ebe ahụ, ịlọtakwa ga-enye ha nsogbu. Mana ị gaghị atakwanụ ha ụta, ị gaghị ata ha ụta, maka na o nweghị onye ọbụla agbụnyere ọtọ bịrịbịrị n'ọnụ ọgbụpụ ya. O nweghị onye ọbụla ga-ahụcha ka ụwa si arụ ọrụ, ka ndụ si aga na obodo mepere emepe, ịlọghachi azụ obodo Naijiria gụwa onye ahụ agụụ. Mgbe na-asị gọvanọ, ọ bụrụkwa na unu ga-eleba anya n'ihe gbasara inwe ọrụ na steeti Ebonyi, ịrụ ụlọ ọrụ dị iche iche nke ga na-enye ndị mmadụ ọrụ na steeti Ebonyi, ana m eche na ọ dị ezigbo mkpa ebe ahụ. Ma onye chịrị tupu ịbata ma gị onwe gị, unu niile na-agba mbọ n'ihe arụrụ arụ dịka nke ama dịka infrastructure n'olu bekee. Mana ọkwa ịhụrụ job opportunity dịka gasị na ọ kọrọ ndị steeti Ebonyi n'ime Ebonyi. Wee na-asị gọvanọ, ọ bụrụkwa na ị ga-arụpụta ụlọ ọrụ na-arụpụta ihe dị iche iche nke ga-enye ndị Ebonyi ọrụ na steeti Ebonyi, ana m eche na ọ ga-amịtakwa ezigbo mkpụrụ, nke ga-abụkwa na ndị a niile na-apụ agụ akwụkwọ, ma ndị na-agụ n'obodo Naijiria, ha gụchakwa n'akwụkwọ nwa ka o nwee ọrụ ha na-arụ. Ọ dị mma, gị onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, otu so hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso obere anyị sonye. Ekelekwa m gị, wena asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa.
ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyinye pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyinye pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyinye ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the